ndị ọma na-ege ntị, anyị abịago n'Igbo World Television nke ụtụtụ ụbọchị taa. Ewe na-asị na ọ ga-adịrị ndị Igbo niile na mma, ife niile onye na-ezube ọ ga-adịrị ndị Igbo niile na mma, ife ọbụla onye Igbo tiri aka ga na-aga aga. Ewe na-asị na ọ ga-adịrị onye ọbụla na mma. Igbo ekunienu, ndị Igbo anyị na-ekene unu niile ebe ọbụla unu nọ were anụ onu anyị nọ n'obi ndị Igbo nke Igbo World Television nke dị n'etiti ana ndị Igbo, ebe a ga-esi ewetala unu program nke ụtụtụ a. Anyị wee sị na ọ ga-adịrị unu niile na mma. Ife ọbụla unu ji eko ka unu zerie. Ife ọma ọbụla onye ọbụla na-eme, ife ọma a ga-abịachigala onye anwa. Nke ọjọọ onye na-eme, nke ọjọọ a ga-abịachigakwala onye anwa. Wee na-asị na ọ ga-adịrị onye ọbụla na mma n'aha Jizọs Kraịst. Jizọs okwu n'onye Igbo, Jizọs bụ Amadioha. Jizọs bụ Amadioha. Ọsọ ife anyị na-ekwu ndị Igbo niile ebe ọbụla na onye nọ nke onye chiri ya zelụ. Chukwu okike abịa amaghị. Anyị kwenyere na Chukwu, anyị kwenyekwa na Jizọs. Jizọs bụ Amadioha. So wee na-asị na ọ ga-adịrị ndị Igbo niile na mma. N'oge uhuruchi taa, ife anyị ji wee bata n'obi ndị Igbo n'ụbọchị taa bụ ọganiru ndị Igbo. Ọtụtụ mgbe anyị na-enwe ọtụtụ nghọtafie, ọgụnụ kpatara na ndị Igbo aga n'iru. Kedu ife kpatara na ndị Igbo aga n'iru? Anyị wee na-atụle n'okwu dị iche iche ife kpatara na ndị Igbo aga n'iru. Ọ bụ na Nwangwaeke amaghị akpụ isi ka ọ bụ na agụba adịghị nkọ? Maka na ị na-anya efu na tigbuo zọgbuo oduru ebe niile, ọ bụrụ ozi ụdị ọganiru anyị nwere mgbe ndị ọcha bịara n'obodo anyị na-enwe kịta. Anyị wee na-ajụ ọgụnụ kpatara ya. Anyị ga-etinyekwa ọnụ n'ife gbasara ịchịkwa ana Igbo, maka ezi nchịkwa na-eweta ọganiru. Ọ bụrụ na enwere ezi nchịkwa na ana Igbo, anyị enwe ọganiru. So anyị chọrọ ka anyị wetie ndị ọma ndị Igbo ndị na-ebe dị iche iche na-ege anyị ntị na this live program. Anyị na-asị ka unu kpọọ aka ekwentị ị na-afụ n'onyonyo gị nke pụtara 09066063798 0906607535798. ịkpọ anyị n'aka ekwentị ị na-afụ n'onyonyo gị, ịtụnye alụ nke gị. Ọrụ ka anyị na-atụ. So ịkpọ anyị n'akara ekwentị ị na-afụ n'onyonyo gị, ịtụnye alụ nke gị ka ọ bụrụ ife ekwuru ka a na-eme. Anyị ma na ọtụtụ ndị nọgasị n'ọrụ, ndị na-ahụ ọchị, ọtụtụ ndị nọgasị n'ọrụ, mana anyị ghara mgbagbu wee megịrị, anyị eji maka mgbagbu wee ghara ọgụ. Anyị na-ekwu okwu maka ndị baịsị na anya na-anụ ọgụ ka oyibo wee bịa. So ị na-anya n'aka ekpem, ị ga-afụ nwa amadi ndị Igbo. Nna biko gwa ha aka gị. Ọ dị mma, ọhaneze na-ege anyị ntị. Afa m bụ Maazị Kenechukwu Adukwuru. Ịnekwa ya aka ekpem, ị ga-afụkwa nwa okorobịa imi ekwu ọtọ nọkwa ebe a maka ndị nna m ugwu gwa ha afa gị. Ndị Igbo ekene m nọ afọ m Ebele na Okonkwo, onye Nnewi, Anambra Steeti. Mụ onwe m unu na-afụgo n'ihu na onye isi nchụaja, onye isi nhazi ụlọ ọrụ Igbo World Television. Mụ abụ onye isi nchụaja Ndụbụeze Ụkachukwu. Unu mana ọ na-arụ agbagbuo dike na ọgwụ were aja mee gịnị tụgbuo. So ya na-egekwa ntị anyị wee batara oge nke ndị Igbo n'ụtụtụ a. So ebe anyị na-ekwu bụ ọganiru ndị Igbo. Kedu ife anyị bụ ndị Igbo ga-eme ka ọganiru anyị wee zuo oke, ka ọganiru wee na-adị na ana Igbo? Biko ndị be anyị, onye nwekọrọ okwu tụnye ya ọnụ ka anyị na-agakwa n'iru. Ebele ngwa na ụka anyị ekenekwa m unu ọzọ.
the issue na if I need kita unity as in the Bible I need unity ọ bụ na unity dị n'etiti anyị aga n'iru ọfụma ịma na ndị Igbo na-eme ọfụma apụta na business ndị Igbo na-eme ọfụma but ife na-egbu anyị wụ na onye a na-enwe anya ukwu ebe onye anọ ọkwa ịghọta ọ bụ na anyị nwere unity anyị niile ya eto together ọ ife mwa ya ekwuguru for now. Ọ dị mma Igbo na-ege anyị ntị ekene m unu ife dị n'ife ewu n'ọwụ na nke izizi godo bụ na anyị enwe ịfụnanya anyị bụ ndị Igbo na-eti onwe anyị enwegodo ịfụnanya maka na ọnwụ na anyị nwee ịfụnanya afọ m ka tigbuo zọgbuo ya si wee bata ebe ịfụnanya dị maka ọ na anyị nwee ịfụnanya nwanne fụ nwanne n'anya ife ya na-echewo ife ọ ya eme nwanne ka obi wee dị ya mma mana ọ na ya enweghị ịfụnanya ịma na tigbuo zọgbuo abata. Nke ịbụọ wụ na ya ewere anya ụfụ na obi ọjọọ debe n'ụsọ maka na Igbo na-agba mbọ bụ eziokwu mana Igbo nwere anya ụfụ na anya ukwu ịfụ ka nwanne gị na-aga n'ihu kama ihe atọ ihe eche n'ime owo kedu ife ihe eme ka ị na-aga n'ihu nke gị inwe anya ụfụ chọbụ ife ihe eme nwanne gị maka na ọ na-aga n'ihu na ibe m na-ekwu n'okwu a wụ na anyị wụ ndị Igbo anyị afụgodo onwe anyị n'anya anyị wee ọganihu wee bata maka na Igbo na-agba mbọ bụ eziokwu Igbo na-agba mbọ na-azụ onwe ha ngwara ka ya ụtọ ka anyị bifi na ka anyị na onye na-akpa anyị fa onye na-ekwu Friday. Ebee ka isi agba anyị? Esi m Enugu steeti abụọ. Isi Enugu steeti? Yes. Ka ebe ọ bụ Enugu? Esi m Obiagụ. Obiagụ Enugu steeti? Yes. Okay, ngwa ka ebe nwere itinye n'ọrụ n'okwu anyị na-ekwu? Ihe nwere ike ikwu na n'okwu a bụ na Muhammad Ike nọ n'aka ndị gị. Okwu nchekwa dị okwu ihe bụ the main thing bụ ịfụnanya ndị anyị bụ ndị Igbo anyị nwere ịfụnanya n'ime onwe anyị sam anyị nwere ịfụnanya ịfụnanya bụ the main thing ga-ejikọta anyị ya bụ the main thing anyị na-edere enwe obodo anyị nwabụ ndị Igbo n'ime onwe anyị so gaba ya eme maka ịfụnanya ebe ọ bụla ịfụnanya dị udo ga-adị ebe ọ bụla ịfụnanya dị agamnilu ga-adị ya so ka ọ bụrụ ya emezi ka ihe ịfụnanya wee bata n'ala Igbo ihe anyị jidere ime na bụ anyị nwado onwe anyị idu onwe anyị ọdụ n'ime onwe anyị ofu na ofu anyị nwado onwe anyị idu onwe anyị ọdụ n'ofu na ofu ma onye mba ma onye ọbụla anyị du onwe anyị ọdụ ka anyị nwee ịfụnanya n'ime onwe ka anyị na-afụkọrịta onwe anyị n'anya maka afụkọrịta onwe anyị n'anya ifu na udo ga-adị ihe anụ anyị na-azọ anyị ga-enweta ma anyị afụrụ onwe anyị n'anya onwekwana ebe anyị ji aza agakwana onwe ihe anyị ga-achọ ka anyị nweta ọya bụ izo mmenti na anyị dị n'ala Igbo anyị bụ ịfụnanya nkewa ma ndozi onye na-ekwu ngwa anyị na-ekele na-asị gị daa iji wee tinye ọnụ na program nke ọganihu ndị Igbo anyị na-asị na onye nwe anyị ga-agọzi gị n'aha Jizọs ndị anyị na-anụgo onye si Enugu wee kpọọ na ọkọrọ na-agbawa ọkpa na ndị Igbo afụrụ onwe ha n'anya anụrụ ọrụ na anyị bụ ndị Igbo anyị aga n'iru na anyị ga-enwe ịfụnanya ekele ngwa ahụ na-ekwukwa ife ị na-ekwu na ife ikwuru bara ọ dị mma ka m gawakwa n'ihu na nke ịfụnanya agafee ife ọzọ anyị ya agbakwa mbọ mee wụ na ya adụ njikere ịdị na-emeso onwe anyị ezi omume maka na ndị kwuru okwu si na ọwụwa nkwu onye kpara n'ọkọchị ka ọ ya anya n'udu mmiri maka na ọ na-iwu Igbo na-emeso onwe anyị ezi omume ịma na
anyị adị na-aga n'ihu maka na afọ m ka ndị kwuru okwu si n'ọwụ m na onwe ka ihe esi wee kụwa ọka n'ubi o ruo n'oge owuwe ife ubi ije ka ije bụrụ ji na ma onye kwe omume maka afọ m ka o nwee oke ihe si wee na-emeso mmadụ ibe gị omume ọjọọ ị na-eyibu uche na anyị emesozigo omume na anyị emesogo omume ọma ịfụ na ọ ya ekwemenụ mana ọ na ị na-emeso mmadụ ibe gị omume ọma anyị emesokwa gị omume ị na-ekwe anya na ya emesogo omume ọma maka na ị na-emeso mmadụ ibe gị so n'ọnya wụ ife one ma one nwere ka ntụnyegodo n'okwu a ka anyị na-eje n'ubi ka ji were n'aka ndị ọma na-ege anyị ntị unu anụ gị ekene na-ekwu tụpụtara atụmatụ na abụ onye si Enugu kpọrọ wepụtara okwu ịfụnanya ekene tụkwasịkwa ya n'ọnụ n'ime ezigbo omume ọ mara akwụkwọ nsọ akwụkwọ ndị ụka si na ife onye ji wee tụ ka a ga-eji wee tụrụ ya na ụmụ nwoke na-esi na-eme ife ọjọọ ị na-eme expect ka ị nweta ife ọma ma ọ bụ gị bụ nna ị na-eme ife ọjọọ megide nwa nwanne ya ma nwa nwanna ya na-atajiri ya anya na-achụ ka igbuo ya na-agwọ ọgwụ na-eme nta na-eme imo ka i wee nwa aka akwụkwasịa nwa nwanne ya ma ọ bụ nwa ikwu gị ma ọ bụ nwa ibe gị ị na-eme expect ka nwa nke ahụ gaa n'iru ọkpọsịbụ so ife anyị na-ekwu ahụ ahụhụ ndị Igbo n'idiri idu onwe anyị ọdụ dịka esi kwuo ebe a anyị duo onwe anyị ọdụ ịghọtara na-ebu nsị eje n'ụlọ ụka ọ na-ahụ eze mmekọta ibe buru nkata n'isi wee gbuo ewu so anyị nwabụ ndị Igbo ya atụgharị onye nwe duo onwe ya ihe mmadụ duo onwe so that ịkpụ chịkọ wee nwee ka isi eme ife ọrụ na ị na-eme mana na ife ọrụ na ị mere ya emechaa gbanwe na chigatara ụlọ so nna ya ekene inwere ike ikwuru na unity bụ ijikọ ọnụ ma ọ ịdị n'otu onye ka a na-akpọ unity n'okwu Igbo so ọ bụrụ na ndị Igbo ejikọ ọnụ ndị mmadụ si na Igbo bụ ike unu na-anya ife na-eme n'okirikiri anyị unu fụ na ndị mgbakọ jikọrọ ọnụ ndị ugwu jikọrọ ezigbo ọnụ onye akpatara ife ọrụ na ha na-ekwu anyị onwe ya eme fakpachie a sị na ofu mkpụrụ aịza n'aka ka ewe agbajie mana ukwu aịza ama agbaji ya agbaji so ndị Igbo a na-agwa unu ka unu jikọọ ọnụ ebe ọ na-egbu ndị ọrụ nọ ị nọ na Gabon ị nọ na Ghana ị nọ na Cotonou ị nọ na any African country ị nọkwu n'obodo oyibo jikọọ ọnụ nweenụ nzukọ ife nwa ndị Igbo nzukọ ọgbakọ atụ ahụ Igbo wee na-aga n'iru ndị gbara eze anyị na-ekwu wee na-asị adịrị onye ndị Igbo ọbụla na mma ebe ọbụla anyị nọ bụrụ onye Igbo kpọọ ekwentị ya ka anyị na-arụ ụka ka anyị na-arụ ụtụkọ ya na-ahụ ka anyị na-atụ na ife na-emebiri ahụ anyị ndị Igbo ife na-emebiri ahụ anyị agagbu anyị unu na-anya na ụlọ ọgbọs na ife ya eme na ọbụla dị ebe niile onye ọbụla nke a na-eme eme onye ọbụla na-ebi edo oke ọbụla onye ọkafọ oke ọbụla onye okeke oke ọbụla onye mgborie ọ bụ na ụmụ nwaanyị anyị ọkasị njọ anyị na-emezi onwe anyị anya anyị na-eme bikos na nsọpụ ha bịazi ezinụlọ ọbụla gasara agasa kịta nwoke na-akọ iche nwaanyị na-akọ iche ụmụazụ na-akọ iche wọsọpụ menụ agaghị ife niile wọsọpụ onye a wọsọ ya ọbụ so ife anyị na-ekwu bụ ọganiru ndị Igbo ka anyị ji maka ewe gaa n'ụtụtụ a gbaa ya akara ekwentị dị n'onyonyo ohu 09066357798 kpọba anyị kịta ka itinye ọnụ nke ya ọha mgbe e mechara isi na oke ya kwuo nafa maka ife eji eji ọkụkọ achụ aja bụ na mbọsị a na-eje nzukọ ụmụ anụmanụ ọkụkọ si ife ebutere na ya adịga emechazie
ọ bụrụ na ihe butere na ha atụ aja na ọkụkọ ka a ga-eji wee tụ aja ebe isi ọkụkọ ti ya bụkwa na nwata aja a na-achụ kịta ọkụkọ ya adịrịrị ya ewepụrụ ihe ọkụ ndị ọzọ so ibe anyị na-ekwu bụ na ọ na-anyụcha nsị akadịba ọrụ ọrụ obodo onye Igbo ebe ọbụla ị nọ jikọọ ọnụ gbaa izu unu eghezi n'ọnụ unu mmadụ ifu ego n'anya butere ọdịda ndị Igbo maka ebe eziokwu ọ na-enwe because enyiwe fụrụ onye Igbo ịfụrụ ife akụrụ Judas n'etiti ndị Igbo na-ere onwe ha dịka ndị ọkpụ na-akọ ọkpụ nke iche onye Igbo ndị Igbo Chineke gosiri onye Igbo ọbụla anyị dịka ndị Juu onye bụ sọmari dọkụmentarị anyị fụrụ anyị dịka ndị Juu so ka anyị ụtụtụ Augustine from Zaria isi Kaduna steeti akpọ ngwa tinye ya ọrụ n'okwu ihe unu na-ekwu n'ụtụtụ ndị Igbo ndị nọbụ ndị saụdị politishan anyị were n'onwe ere n'aka ndị Fulani n'aka ndị Afrịka ọ bụ na anyị esi zọpụta ebe a ka ọ ga-adị mma biko onye m na-ekwu isi Zaria were akpọ were agba ya ọrụ na ndị politishan ndị Igbo anyị na-eyutu ndị Igbo anyị enweghị oke nsogbu kama ọ bụ ndị were n'onwe anyị chere ndị politishan anyị bụ ndị na-alapụta anyị ndị politishan anyị were n'onwe n'aka ndị Fulani ndị na ndịkọta anyị ọ bụrụ na enwere ihe emere ebe ha dị ndị Igbo ya adịkwa ala Igbo ya adịkwa otu ọ dị nsogbu anyị dịrị ndị politishan anyị na ọkpụkpụ ndị eze anyị gomere n'aka ndị Fulani anya wụzi okwu maka ndị Fulani nna anyị ugwu deme anyị na-asị ka Chineke gbaa ume ebe anyị ga-enweta ka anyị nọ ka nwoke ka inwe ike chekwa onwe ụbọchị adị ọzọ mma anyị na-asị ka Chineke oke ngwado anyị na-ekele ebe a sị na anyị na-ekele gị n'Igbo World Television wee na-asị gị gbaa ka Chineke gbaa ha ume n'aha Jizọs ndị be anyị ụlọ afụgokwu nna anyị ukwu si Zaria Kaduna steeti wee ekwu nọ ndị okenye ndị Igbo na-enwechagba problem na youth na ndị ntorobịa nọọ ndị okenye jele onwe ha aka ndị ugwu oife o tinyere ọnụ oife o kwuru nke ahụ uchie ka o kwuru ndị be si na uche onye adịghị njọ o kwuru nọọ ndị Igbo na-eme onwe ha ndị isi ndị je were onwe ha ọrụ n'aka ndị ugwu n'ọha problem n'ọha ọbụ na ọganihu abụọ n'ala Igbo ndị be anyị oko a ji enyo ife nyokwa ife a ọ dịkwa nke ife nwoke a kwuru n'eziokwu dị ya ọ dịkwa nke ife nwoke a kwuru n'eziokwu dị ya ife ji wee kwuo ife nkwuru kịta n'ebe ndị Igbo express si Ọnịcha wee gaa Enugu for how many years that express dị very very bad ọ dị unmovable ọ dị unmovable and ọ dị unportable so express ịchọrọ Nigeria niile onye express chọrọ njọ ka express si Ọnịcha wee gara Enugu ịfụrụ ndị isi nọ na politics ji anyị maka ụzọ a ga-arịa ọ nwekwara onye na-akụ anyị
ekwentị ka ọ gbabirigo so osisi Ọnịcha wee bịa Enugu ọ bụrụ ndị Igbo enwere ndị nọ n'ọchịchị na Naịjirịa ya ejikọ aka ọrụ ka ha nwee express ka ọ dị mma ka akwụkwọ onye ọzọ na-akpọkwa anyị onye nke a ụtụtụ ọ ga-akọ ọtụrụ ọ bụ na ndị Igbo ọ bụ na ndị nọ n'ọchịchị ga-agba mbọ ka ha were n'ụzọ mebigide wee mebiruo ọdụ kịta kpatara na agbakọta road agbara old road ụzọ asị ka iwe ha ji isi Ọnịcha eje Enugu ụzọ Samụ Mbakwe ahụ mgbe Samụ Mbakwe onye nke otu mgbe obodo ha ọ gbanwere ya bụ ụzọ ndị nwazi Ndomi enweghị ha na-akọ kịta ụzọ akịta akpachi ebe ohie ebe akpachi ebe ohie ebe ọ bụ ndị na gọọmenti nwere ike inye ọda na-azọ ọchịchị na-azọ kirikiri onwere ibi ebe onwere njikọ ọrụ onwere ya sị ka ọ bụrụ ụzọ ụlọ na-elu ndị mgbakọ ugwu ka ha njikọ ọrụ ọbụrụ ji wee gaa n'afọ na-azọ ọchịchị na-azọ kirikiri so eziokwu dị n'ihe nna ya ukwu si from Zaria kwuru ezigbote eziokwu so ndị Igbo ndị nọ n'ọchịchị asị m unu chegara onye isi nchụaja na-ekwu onye ya gwa unu na-agwa unu onye nke ọma ya na-ewepụta aka ebe anyị ji ekwu ahụ mba ya akpagbu n'afa n'ofu n'ofu tinye n'oloko n'ala Igbo ọrụ ji ndị Igbo akpụrụ na mgbago ebe anyị na-ekwu ife ahụ onye isi nchụaja si ndị isi ndị Igbo ịnọ na Abuja ịnọ na Lagos chegharịanụ ọganihu ndị Igbo ka anyị chọrọ unu ruo ebe ọbụla ndị ọzọ nọ a na-azọ ife gbasara ndị befa ije na ike delta dịka enwe mmeri ọfụma ka nnukwu onye nke ọzọ na-akpọrọ ndewo netwọk ọgbọrigo so ebe anyị na-ekwu isi ebe a na-agbara mgbagha ọdịda anyanwụ ebe ụzọ ya dị mma ọ dịkwa ka ọgbọrọ ka okwu ndewo nke onye nke atọ birikwana so ebe anyị na-ekwu bụ ndị isi nọ n'ọchịchị ndị isi ndị Igbo nọsị na isi n'ọchịchị ka a na-asị ka unu chegharịa na alaeze Igbo dị nso alaeze Igbo dị nso chegharịanụ gazie ala Igbo ọrụ ndị Igbo anyị chọrọ na-ekwu ọ bụrụ egwu ụmụazị ka anyị pụtara bụ ikwunu so a na-asị ka onye ugbo ọbụla nọ n'ọchịchị kepụta ka onye ugbo ọbụla nọ n'ọchịchị megịrị kepụta onye dị ife na-esi n'aka dị ife pụta na alaeze ndị Igbo dị nso ihe ka m na-ekwu so ndị a na-enye ego enyecha ha ego nye ha kọmishọn eyuzo substandard material wee rụọ ọrụ eyuzo enye mmadụ projekti ịlụ ụzọ enye ha ego complete money o yuzuo just 5% wee lodo ọrụ with alụcha ya 1 month mmiri zo 1 month everything has asịka Mina Niger State ka isi abụọ Ichie
ngwa ka ị nwere ikwu n'ife anyị na-ekwu ihe m ji akpọrọ gị bụ ihe na-esi okwu adị clear because ndị Igbo anyị nwere a na-ala ke ịhụ nwanne ha n'anya ọbụna eke ntị ana m aga ife ị na-ekwu ndị Igbo anyị a na-ala ke ịhụ nwanne ha n'anya onye chịkị ya lọta ha chọwa ihe ha ga-eme ya ọ na-adị mma anyị kwesịrị unite wuru ukwu nwanne bido onye Anambra bido onye Imo bido onye Abịa bido onye Ebonyi bido onye Enugu ka anyị jikọ onwe anyị ọnụ ka anyị nweke nweta ihe anyị na-achọ ahụ m ife ikwu unu jisi ike ka Igbo telivishọn na-ede pọpụla everywhere. ahụ m ife na-ekwu na-ekwu ekwuchago ma ọ otu ọha m n'ọnụ na-ekwudo anyị na-asị ide ọhụụ anyị na-ekele anyị na-asị ide ọhụụ ọ bụrụ na uche na-eme ka ọ dị mma ọnya anyị chọrọ anyị na-ahụ ihe niile na-eme anyị na-akwụ ya hịa mgbe anyị mesịa ebe ndị mitin ọ bụrụ na o nwere nzukọ ndị Igbo na-eme inye m nọmba onye isi unu ka anyị na-agwa ha kọmuniketi ọnwụkwa unu na-eme anyị etinyekwu ya n'Igbo TV enwekwa inye anyị nọmba onye isi unu ka anyị na-akwuo okay thank you very much okay nsogbu adịrọ isi na afa gị wụ Ichie gịnị Ichie Chuks deme ife anyị na-ekwu ife anyị kwuru dabara ọfụma a na-akọwa na ọ nwekwara ndị Igbo ejisi na Igbo na-eme onwe fa ego n'aka federal gọọmenti anya ọzọ ego ka e wee rụọ ndị dọfe ụzọ erie the money erie ekwere ike bụrụ some standard product bịado ọha n'Igbo ndị Igbo anaga na a na-amajinalize n'akụkụ Igbo unu afụgoro unu na-eme onwe unu afụkie na Ọnịcha kịta esaghị 33 ụzọ adịrọ that place nonsense welu dị ọlụ mbize niile adịgasị n'ala Igbo ọ pụtara na ha ma ene ya anya a na-atụ alụ na-eweta ego maka ya sị na ahịa eweta a na-eweta a na-eweta ego aje na Senate House mmadụ ebini si na onye nye gefa na-akpọkwa ya na ụzọ ebe a dịrọ mma chief commission no contract ịlụ ọdụ ụzọ enyecha the person ego ọpụta 1 month 2 months aya lụ anything or use way nonsense way lụọ dị ọrụ ọpụta 1 month of rainfall ebe a ya sasikwa and ike na-enwe m iwe onwe na ọha ihe eme ife a na-eme ihe oge a na-akwado ime ntụli aka ndị ya achị ọchịchị yes omiru abụọ ndị Igbo nwere hypocrisy during ọ na-achọ ime election ife onye politician na-eje ata akara that time ka a na-alụ ọrụ na asị ha na-arụ ilo anyị eburuzie n'obi na na-arụrụ anyị ilo atụcharị ya ọgbagoro m ebe n'ime oburube ego na-adọghị na akpa anyị ike ga-enwe m iwe na ha ya wesi n'ụzọ ahụ wee ga mba na ọha ya ma ha abanye oge na-abịa mgbe ahụ emechisi ndị politishan na ha ya ha kpọrọ ha were moto were ụzọ wee gawa ka ha soro anyị efe ife anyị na-afụ ha banye ụgbọelu fere si chikin na ife ụnụfụrụ ọ na-eri ndị be ahụ afụ na Igbo na-eme onwe fa Igbo na-eme onwe fa ọ dịkwa ibe ahụ na-ekwu mmiri ebukọ position ọ naghị n'azie jere n'ime ego ya na ụmụnne ya cheta ụmụnne ya anyị na-aka ya ekwentị tinye ọnụ n'okwu a ndị Igbo iji ọbụta gọọmenti gị ọ bụ
London na-anụ ife a, ndị Igbo nọ Ghana na-anụ ife a, ndị Igbo nọ South Africa na-anụ ife a na-ekwu, ndị Igbo nọ dị iche iche almost the whole country. Onwe ndị nọ na Facebook kịta na-anụ ya, onwe ndị nọ na YouTube na-anụ ya, onwe ndị nọ na satellite na-anụ ya. Onye nsogbu na kebụl ọha isonyela anyị na Facebook, isonyela anyị na Facebook, isonyela anyị na YouTube. Ije na Facebook ịtaịkpọ Igbo World TV, ọ nwere ihe na-azụ na Facebook, ị nweta ya ozugbo. Ife anyị na-eme dị live na Facebook. Ije na YouTube ịtaịkpọ Igbo World TV, itinye ọrụ ikwu uche gị. Ọkpụkpọ na ndị ugwu na-eburu ndị ndịda na-asụ na mmadụ na ya adị nke ndị Igbo na-agbaba nke anyị na-akụzi ebe a ka onye ọwụ na nọ chikwuo ya akara ekwentị 09060635798 09060635798. Nwaanyị na-akara ekwentị kịta ka anyị onugbu ka anyị ife ikwuru ka anyị bụ ngaramara ọyịmụ ọhụrụ ndagba bụ ezigbo ọyị mana ọyịmụ akarago gbajọ ọyị ya hụrụ mgbe ọ dara ya na-ekwube si na iji wee nwerekwa wee kịta kwuo uche ya kịta nwaanyị na-akara ekwentị ka ikwuo uche gị. So mkpa na-ekwu na e nwere ndị Igbo a na-enye ego na ọ na-enye ego a na-enye ego na-enye ego ka a na-enye ife n'ala Igbo eribịa erie ya ịga chukwu ihe ndị politician jegharịa ahụ onye na-ahụ politics na Naịjirịa jegharịa ahụ repent maka ndị ugwu na-eme ife nwere n'ahụ ebe ọ dị ebe akwa ya dị n'ugwu gọọmenti kpara ya akara ebe ka itinye ya ahụ ka anyị duo ka anyị fụkwa ha n'aka anyị. Ndewo. Hello. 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 Ebe ka isi akpọ? Onye ọzọ na-abịakwa. Nke a dọbirikwa. Ngwa ọzọ anyị na-ekwu. So, tinye ọkụ n'okwu a. Maka na ọfịara ahụ. Ndewo. Hello. Good morning. Good morning. Ebee ka isi akpọ? Abuja. Kedu afọ gị na ebe isi akpọ? Isi Abuja akpọ. Kedu ife bụ afa gị? Afọ Nwada Chekwubechukwu. Nwada Chekwubechukwu. Anyị na-watch program a live na telivishọn gụ na Abuja. Yes. Ngwa tinye ọnụ n'okwu a. Kedu ife ị nwere ikwunu? Ihe nwere ịkụ maka ụzọ a na-ekwu maka ya. So, ihe a na-ekwu na-abụ ihe meleme. Ọ na-atụ n'okwute ike. Ụda ka a na-anụ ihe na-eme. Ihe a na-ekwu na mmadụ ncha na-anụ ya. Ka ha jisi ike ka ha ma ka a ga-esi dozie obodo anyị ka obodo anyị dị mmiri na-akwado ịzụ afọ ịma onye ọbụla. Onye nwere ọrụ itinye. Nne m ukwu daalụ. Unu afụna ya na nwaanyị tinyekwuru ahụ n'ife anyị na-ekwu n'ọgbakọ ọganihu ndị Igbo wee na-ekwu na ife anyị na-ekwu bụ isiokwu ife mmụọkụ nwaanyị kwuo ya ga-ekwuo ya ọgịnị kwuo ya ndị be anyị ọkwa na ntị na ntị ike ogene ntị ogene ga-aga nke isi ya ọkụkọ ntị ike na ahụ ife na ite ofe. So ndị anyị na-ekene gị na-asị na ọ ya adịrị gị na mma ha Jizọs. Onye nke anaghị ya unu afụ na ihe na-ekwu bụ eziokwu nchanụ na-eme onwe anyị onye na-eme ọ naghị ya maka ndị Igbo afụna ya nwoke na-egote ndị Igbo onye na-eme ọ naghị ndị ụlọ ya ma trọst kwuru eziokwu onye nchụaja na-ekwu onye gbara ama ndị
post kwugu o nwekwara onye ọzọ nọ na line ndewo Hello? ndewo ka ebe isi akpọ Hello? ndewo Hello? ọ dị mma ka afọ ndị ebe isi akpọ Hello, Chinwoba Ọ̀dàrù. Chinwoba Ọ̀dàrù. Chinwoba Ọ̀dàrù. Chinwoba Ọ̀dàrù. Kedu ebe isi akpọ? Isi n'Abia steeti were akpọ. Ngọtị ya ji okwu. Ogo birigo. Ndị flash na flash. Nke agbabrigo. So ife anyị na-ekwu bụ na ọrụmọrọ ndị Igbo sokwu eme onwefa kpatara na ọganiru adọrọ n'ala Igbo na onye Igbo na-enwe ihe ọchịchị enyi ya ego ọ ga-eji wee dozi ala Igbo orie the money. Kedu ihe anyị na-eme ka anyị weta ndị ego anyị ebe a bụ ego ndị Igbo ka ha na-eri na federal level a na-ewepụta na federal level ka ndị Igbo do maka ọ na-ewepụta oke a na-ekenye ndị Igbo ọ ahụ dị ka e ụzọ na-abụ ewere na-edozi ala Igbo ferie ọkara nye ahụ ọkara Igbo ya mma ọ bụrụ ya dị n'ala Igbo n'ala Igbo ọtụtụ ife ọganihu ihe eji enwe obi aṅụrị n'ala Igbo Hello, good morning. Good morning. Ebere ka afọ gị na-ebe isi akpọ. Okay. Aha m bụ Stephen Mmadụ Abụchi. Stephen Mmadụ Abụchi, kedu ebe isi akpọ? Esi m Aba, esi m na Izukwu Road Market, otu n'ime ahịa wee na-akpọ. Izukwu Road Market. Izukwu Road Market. Na Aba. Cemetery Market wee mara. Cemetery Market na Aba. Televishọn a dị n'ime afịa. Ọ nọ na shop n'ugbo, ana m ememe ya. Ịkpọrọ ndị ahụ ntọrị na ha eme ya. Yes, ndị nebọm anyị na-enwesi, anyị na-emekwenye ya enjoy. Deme, ngwa tinye ọnụ n'okwu maka netwọk ebe dobiri. Kedu ihe ị nwere ikwu? Ebe n'ụwa na ihe unu na-eme masị ihe na-etinye ewu na ọ bụrụ na ndị Igbo ga-esi ike ọ wee eziokwu na asị na ndị ukwu na-emegide anyị ọ bụrụ na nwa obere nke ahụ a na-enye anyị a ga-etinye ya n'ọrụ etinye ya n'ọrụ nsogbu ndị a na-enwe anyị agaghị enwe gịnị ka anyị chọrọ ka e meziere anyị ụzọ mezitụsịbe anyị ihe anyị na-agara mpa anyị na-eme ihe ndị dịere anyị onye wu onye isi ala chem na ọnwụcha ya wụ onye sote wu mpa anyị etinye eziri anyị ụzọ ka anyị nwebe anyị ji wee na-aga na-apụta metụta ihe ya adịrị anyị mma so ọ nwụ ihe mmepụta wee na-agbanyekwa na ọnwụ na oge ekwenye ka news bas aga ka a na-emetụ ọsteeti so that ka anyị na-amakọpụta ihe ndị ọzọ na-eme dịka the 19 lọta nickname nke eze Igbo na Abuja because ọ nọteela aka and this medan flag bịara na Anambra ọ na-esetụla aka etepụta na-etipụta ụmụ ihe ndị dị correct ka anyị nwekwa ike na-adị updated aga m ala ike mgbe ana m ama ndị etigasị onye isi nchụaja Igbo World Television gịnwa ga-abụ onye isi anyị na-Aba onye ofe unu na-eme na-Aba unu chọrọ ka anyị bụbata n'Igbo World TV onye ahụ anyị dịrị ịbịakwute gị ọ bụrụ na ọ bịakwute gị ịkpọ anyị n'aka ekwentị a gwa anyị ọ bụrụ na vidiyo anyị agwa na etu esi sendela anyị vidiyo ya ka anyị nwere ike na-afụta ife unu na-eme na-Aba ha dị kọrent ọkwụghọta onwe ebe na-eme na-Aba dị kọrent igwe anyị ozugbo anyị etinye live ọpụta na the whole world a na-afịa ndị Gabon na wọchị telivishọn a ndị South Africa na wọchị ya very soon esi na afọ ọhụrụ obere
Steven mmadụ Abuchi. Steven mmadụ Abuchi. Yes. Okay, ngwa ọ bụ na ọrụ na mgbede were aka ekwentị kpọkwa fon a ka anyị wee nwee ike rekọdụ ọnụ nọmba ọfụma ka anyị na ụlọ emekọ. Kedu mgbe ị chọrọ ka m wee kpọọ gị na mgbede? Ọ akpọ m ebe ngwakọ ọrụ 7 o'clock. Okay, nsogbu adị. I'm waiting. Okay, thank you so much. Yeah, brother. Ndị be anyị unu afụna ife nwanne anyị nwoke si n'Aba kwuru. Onye ọzọ na-akpọ maka anyị onye a na netwọk na-aga aga. Onye nke adọbiri. Ndị be anyị anyị na-ekwu obere anyị na-eje ka anyị zuo obere ike wee gbaa mmiri na akpịrị wee chigata ka anyị wee gbazie unu ife anyị ji na ife anyị chetara na ife ya eme ka ọganihu wee gaa n'ala Igbo. Hello, good morning. Ndị Gbowo TV ka ị na-akpọ. Live program ka ọ bụ. Live program so ka onye isi akpọ. Kano State ka afọ gị. Jude. It's not a Jude. Jude Omaba from Kano State. Okay. So tinye ọnụ okwu a na-ekwu. So ị na-watch television na Kano. Ndị Igbo nọ okirikiri so watch ya. Unu ahụsa dị ozi onye Igbo ọhụrụ na idiri ịnọ na program a. TV akwụsị na bụ onye Igbo ọhụrụ na Kano. Ngwa tinye ọnụ n'ife anyị na-ekwu gbasara ọganihu ndị Igbo na ife kpata na ọganihu adịrọ. N'ihi oge anyị na-ekene gị wee na-asị na mgbe a ga-echigata na agba nke abụọ anyị na ya ga-akparịtakwa ọfụma agbazi ka Chineke gbaa ume n'aha Jizọs. Ndị be anyị na-agbabiri ihe ka anyị wee jee gbaa mmiri wee chigatakwa azụ ka anyị wepụrụ ife ekwu ka a na-eme. Ndị be anyị ndị